Ndị Igbo ibe m, biko ka mkpụrụ obi ndị Igbo niile nwụrụ nụ eri Nigeria ji wee nwee independence, maka na ha na-achọ ka Nigeria dị mma, mkpụrụ obodo dị mma, ka mkpụrụ obi fa niile zuru ike na ndokwa, ka Chukwu gozie fa mekwa afọ ebe fa nọ. Biko ndị Igbo, mụọ bụ obu ekunu ya na nri, ana m ekene unu tata bụ ụka. Afa m bụ Olise Eloka Nrialike, onye Uruoji village na-agụ ukwu Nri. Abụ m a retired obstetrician and gynecologist. Kịta a na-agba ọsọ ndụ ba ịkara ọrụ na Britain ebe m rụrụ ọrụ for so many years. Eteki m early retirement in 2014 ka m wee nwee ike nọta ala Igbo biri be nna m wee enjoy ya the remaining part of my life n'udo, ka mụ na ụmụnna m na-anọkọli, ka ya na-nkọta nkwụ na ngwọ na-ata anụ mkpọ. Mana etu ife sikwa na Nigeria kịta nwere ike ime etu aka nnọfọ na Britain as Her Majesty subject. When Chukwu gozie Her Majesty na ha gọọmenti fa na-eneme anya ọfụma. Ọ bụrụ na Nigerian gọọmenti maọbụ gọọmenti na-achị anyị n'ala Igbo na-ene anyị anya etu esi eneme anya ebe a, nsogbu adịrọ. Mana ọkwa nsị ka mmalụ nụ tata bụ, a sị na okenye ada anọkwa n'ụlọ ewu amụọ n'ọgbụrị. A sị nka m kwuo okwu a maka posterity, ka ọ bụ na m ekwugo etu ọra m n'ọnụ. A sịkwa m ege okenye ada anọ n'ụlọ ewu amụọ n'ọgbụrị, o tegokwa n'ewu mgbe n'ọgbụrị na ana Igbo. Ana Igbo na-ana n'iyi, ana Igbo ga-enwụlọ ọkụ. Ọ bụrụ na ndị na-achị ọchị na ana Igbo etekiro time, ana Igbo ga-enwụlọ ọkụ. Egwu a mkpọ kịta a ga-akpọkwa ya ọzọ, and ọ ga-adị njọ, ọ dịrọ mma ma ọ bụrụ na ndị dịka anyị fụrụ ife mmelụ na Nigeria wee gbuo millions of ndị Igbo, wee rapụkwa mụrụ anya kịta wee na achọ ka egbukwa nda million. Ọkwa ife mwụta ka ọ ga-abụ na oge eme in one generation. Ọkwa ife mwụta. Biko eji m ohere ayọ ife ya esife na bụ ndị ọchịchị na ala Igbo ka unu mmalụ ife na-achị, ka ọ na-aka ọnụ, ka unu kwụsị ife na-achị ime n'ala Igbo kịta. Abịara m ebe isi na o nwere onye nrata na ndị na-achị Igbo mana ndị ara achị Igbo. Anyị nche anyị na-achị Igbo, anyị ga-achịkọ ọkọ ọnụ. So ofu onye ngafe asị unu nrata kịta bụ, ọ nọ n'ogologo okwu, anọ na so many WhatsApp, so many media. So Igbo ka anyị na-asụ, asụ gbago agbago, asụ gbada agbada, asụsụ ọ na-anụ ukwu, ife na-ebe a na-ebe, ndị na-anwụ a na-anwụ. Sọsọ ofu onye ada asụsụ ogologo Igbo kịta bụ Nnamdi Kanu. Sọsọ ya on action. You may like his ways, you may not like his ways. Mana ọ bụrụ na that nwa amadi nwere ike mobilize the millions of our young people na first defend anyị, ụfọdụ rapụfa mgbe okpuru because na aghọtara ife na-eme na Igbo na Nigeria.
mụ abụrụ na asọrọ na ndị IPOB nke na-eso na ndị Biafra nke na-eso na ndị One Nigeria nke na-eso na restructuring abụrụ m politician abụgo m okenye mgbe anyị mere politician agago anyị fọmụ PDP ndị otu Babangida bịa hijack anya wee mebie Naijiria emebi ife na-eme mụ wee afajawa duru ụmụnna obodo oyibo mana ọ bụ ife mbịara ikwu kịta achọrọ m nọta Naijiria so na anyị ga-eme Naijiria ka ọ dị mma in particular n'Igbo ife nna anyị unu kịta ndị na-achị n'Igbo ka dịrị ndị gọvanọ Umahi biko ana m ayọghị asọ onye isi ndị gọvanọ gọọmenti n'onu ọ dị nke onu wee chenjigo ịghọtabago ife na-emenụ ọ dị nke ịghọtaba ife na-eme ịbụ ezigbo mmadụ ịchọ rule of law ịghọtara ịbụ onye na-erubeli isi taa irubeli isi nwee okwukwe nwee reverence ka onye na-achị Naijiria bụ President Buhari mana ọdụrọ nke ịghọtasịrị onye ọ bụ ọfụma mana nsogbu adịrọ ife nna ya iketa bụ chịkọta ụmụ gọvanọs ndị nọ n'akụ ka unu mee ezigbote echiche ife ọzọ na-achọkwa ịyọghị ejiri biko iji nchukwu ayọghị kaba arụ ka ịma ka ị ga-esi wee mitie Nnamdi Kanu ka gị na na-abụ tupu alụ ọnụ ọ bụrụ na ị mara ife ị ga-eme gwa ya personal assistant ka o richie m ka m gwa ya ngwa nke m ga-eme ọ bụrụ ife a ga-eme na ọ bụrụ ife a na-alụ kịta bụ agha uche agha akọ na uche ọ bụrụ ife a ga-eme etu ọbụla anyị suppose ịchịkọta aka anyị ọnụ the only people ga-ese ebe anyị Igbo kịta bụ ụmụ ikolobịa niile Nnamdi Kanu organize unu emebi na ọrụ ka ala abara n'ife mere oge mbụ eji wee gbukpọ ndị Igbo onye ghọtara ife na-eme mgbe a adọfe na-eme kịta meripụrụ aka ghọtara ife na-eme kịta na Naijiria onye izi ghọtara ife na-eme Naijiria mgbe a wee chọọ ka ọ kwụsị abụ ife ajụna o wee mee ife niile o mee wee kpọkọ ndị ọkpọkọ but unfortunately because of poor planning and poor consultation ife niile ọ plan wee ghasaa ife niile ndị ọzọ bụzi ogologo akụkọ history wee culminate na egburu ndị Igbo wee sụọ ofe akwụ n'ugwu Awụsa gbatakwuo n'ala Igbo wee gbusa afa wee died in millions ntụmaka ife ama ọzọ nya bụ ife na-eme mgbe anwa ka na-eme ọ ndekwu ife ka ọ bụ meripụl aghọtara ya o bido na 1804 n'ugwu Awụsa wee gbadatara ya bụ mmọnwụ ndị ọcha kwụsịnata ya ndị ọcha na obidokwa ya bụ mmọnwụ na fa agbadata and ndị na-achị anyị n'Igbo aghọtara ife a na-ekwu ndị olugo anyị Igbo biko kịta rapụkere na Naijiria dị mma anyị ga-eje Naijiria adịrọ mfa na ọlụ onwe fa ọ bụrụ na Biafra ka anyị nọ nsogbu adịra mana ihe dị mkpa kịta bụ ka anyị tụkọọ isi ọnụ rapụ na onye ọbụla ma ndị na ọha na eze mụnwa mara onye isi nke ọfụ kịta mana nwanne m nwoke oyi nwoke mụ na ya jekọ yunivasiti na Ibadan chiburu mbụ anụmanụ onu okwu yi ichibugo mbụ wee hand over kaba arụ nna ya nwodo gị ka nna agwa ife a kaba arụ ịghọtara ife na-emenụ from ọnụ mmiri okwu nna anụ na-ekwu oge ụfọdụ mana ọdụ nke ghọtasịrị ọfụma the game anyị nọ ya kịta Igbo niile ndị zo onwe ha so onye ọ na-arapụsịa ife niile ede na moto ka anyị baa na moto so ofu onye ka na-enyo enyo onye anwa na-enyo enyo atụọla ọmala atụọla ofe ka ofere sie n'ọfịa among God na-achị anyị Igbo from Bendel from Delta State to Rivers State manisifa abụrụ ndị Igbo gọvanọ onye na-achị anyị Igbo fa ka nna fa ayọ so ofu onye ka na-enyo enyo ma mara ma onye Fulani ka ọ bụ mana Igbo niile ego eze ya ọnụ nke a gbasara ife gbasa nkịta bụ na ndị ọzọ karịrị ya ụmaghị kpọkọ ọkwa ọnụ chọọnụ ka unu ga-esi wee mintie Nnamdi Kanu ka unu kpaka alụ ọnụ maka ọmụ boys a ACN ka Igbo nwere ga-azọfa ndụ na o nwere ada mitin a na-akpọ ọzọ Igbo ndụ faga na fọm fada abịa mmanna ka ọ na-arụ rapụ n'ife be n'anya si ka ọ bụrụ anwụ ka ọ na-arụ mitie nụ togeda ọ bụ outside Nigeria na-eme itie ka unu kpaka alụ ọnụ ghọta onwe unu nsogbu dị
nsogbu dị anyị egbukwa anyị o nke a bụrụzi ma anyị na-achọ ịzọ Biafra ife anyị na-azọ kịta bụ ndụ ị ga-asagodo ana wee zọba ute ana m ayọ unu ọzọ ife na-eme na Naijiria kịta karịrị onye ọbụla nwere nghọtarị ya many people aghọtarị ya a very big monster hydra-headed monster and otego obido fa na-cause confusion ebe ya na Nigeria to frighten the Nigerians. And Igbo was the place dị bụ jụụ mana ma mara ka ma ndị na-achị anyị ma ndị na-amụfa aghọta wee import onye into an Igbo today to wee bido try to terrorize ndị Igbo to subjugation. Anyị ama nkwekwa onye ọbụla ge Nnamdi ntị n'okwu ife ene Nnamdi Kanu kwuru emesigo mụ nrụ na IPOB nke na ebe mana mba onye Igbo ọrụ na onwere onye na-asọpọtụ iche kama na mmana kịta the only person bụ the true leader of ndị Igbo kịta ụmụazị na-ege ntị bụ Nnamdi Kanu ya na ụmụ imirikiti boys nọ na ACM ọkọfe ga-azụ anyị mgbe oge ruolu ọ kafọ nwantịntị oluo mgbe a ga-ebido mana oluo nna manya unu ekwena ka oluo n'ọfụ ana m ayọ unu kaba na-arụ ọbụla outside Nigeria ka unu ga-eje gbaa mbọ unu nchara ime ụmụahiru ndị gọvanọ ya ọ bụrụ ya redufa sọsọ ya ijebe nna ya nwodo isorie unu pụọ unu akpakọ ọnụ duo ndị amị unu nwee kịta bụ AC ọkwa ASM ka a na-akpọkwa sọbụndoli amị mana okelu okwa mgbe iji ụzọ amị anyị ka nwee ike iji ọgụ akọ na uche wee si n'ife apụta unu ga-anọ ebe a na-achọ president 2023 na-eme n'obi 2023 ọ bụrụ na amarịfụ na-eme na-eme n'obi 2023 so na ọ kaala anyị mma kịta anyị na-asụrụ anyị n'Igbo a sị atụọla ọmalụ atụọla ofele isi tinye n'ọfịa mụnwa ama nkwufe ene mmalụ mana ka ngwakwu n'ọzọ ife na-eme na Nigeria tata anaghị impọtụ anyị Igbo or they led by a hydra-headed monster, the very intelligent. You watch how they are planning. They are planning very well. They are using those who do not understand what is happening. It is highly intelligent and the other homegrown is left from abroad. I'm telling you the truth. Also, mana. No, na chu okay. Kabu na chi muloko. No, na si na onye amari fo na-eme, na onye amu ifo na-eme, kabu nu muloko. O ka lo nu mma. Now all the governors meeting together, all the traditional rulers, all the religious rulers, leaders, and Nnamdi Kanu. Ka onye ogwa unu ifu na amaro, ka ogwa unu ka esi wezu Igbo. Igbo efukwa o. Igbo na-efu efu. Na-efu ka a na-egbu left, right, and center. Eme egwa m nọ ndị Igbo. Kedu ka ndị Igbo ga-esi wee nwe that technicalities wee attack ya a whole prison yard surrounded by security agencies where for 2 hours nobody came out to do anything. Una say no ndị IPOB na-eme una ekwelu ana ife a na-eme unu ife abụ ka enye nkịta ajọ afa wee gburu enye so ọ kalụ na ụmụnụ nnọkọrọ ọnụ ka anyị mara ife anyị ga-eme ịkwanye ọzọ achọrọ m nwogo atụọla ọmalụ megịrị ọmalụ so ife dị nchọ ikwu n'ebe a bụ nwetana m okwu ife na-eme na Nigeria many people aghọta wrong and it is a hydra-headed monster leading it and it is in Oburo. It is founded on domination. This group want to dominate the whole of Nigeria, including an Igbo. When I give you no Western Igbo before I saw Nigeria. You could never be done 1804 go bidolo. When Docha Kusuya Nuzo.
ife ajụ na try ya filuo ka ndị ọcha na-asị wee bido fụ ọzọ Buhari wee bịa chịwa ọchịchị wee silitekwa ọzọ efe nwee ụzọ wee bidokwa ọ ka mma anyị kwụrụ mmiri dị n'ụgbọ ife ọkarịa nke echiri ya zelu ekere m unu a sị atụọla ọmalụ atụọla ofeke omegịnị unu mazikwa. As I said, mụnwa bụ Olise Elokan Nrialike, retired obstetrician and gynecologist. Ogbuekurie na Nri. Ana m ekele unu. Daalụnụ.